Ugiri na afa. Anya. Ugiri na afa. Biko nwune. Ka ihe mmemme kịta ka ihe na-aga n'iru. Jesus. Kemgbe m nụzikwa nwezikwa ya na magazikwa n'iru nne m tinye ebe m tinye aka achọrọ m ihe m ga-eme kịta ka m na-aga n'iru. Oke ịchọ ihe mma jụọ arụ ogbute obutu ihe ọwa ime na ibido gawa ọsị arụ ogbute obutu arụ ogburu obulu ọsị m ihe ugiri na-aba nke ị na-akpọ m awọ na-ebelete skwe si ala ọ na-ebeletekwado ka ya mma na-ana ebe a ze njụọ ibe ọ ya awọ na-eme na ọ na-agazi n'iru na-aga na ọ nala agabu n'iru na ọ na-azụ azụ ka ọ na-agasị nsa mmụli ọsị m nke na-eme na nsị ahịa ịkwa na arụ ogbute obute ọsị m na onye ahụ na ọ na-akpọ nnọọ ka onye akpara ụra n'isi mana onwere ọmọgwụ ya nnọọ na ọchọ ịga n'iru ya na-eme ọkwụ moto na-aga ya gaa n'ilu eje kwụrụ ọ bụ ka mmadụ na-aga o jee n'ilu mmadụ kwụrụ onye ọrụ ọkwụ ya gaa n'ilu ekwuru na onye ahụ na ọgabago n'ilu ọwụla ka esi aga n'ilu nwa akwanye ahụ taa ga-esi aga n'ilu onye ka nna akọ mkpọ moto m jebe n'ilu moto m ọzọ ebe moto ije n'ilu ekwuru ọwụ na mmadụ ka ebe je n'ilu ekwuru onye ahụ na ị na-aga n'ilu ma ka ezikwanụ nke bụ nke anọ onye ahụ ịga n'ilu ma ebe ngwa n'ihe ebekọta nke na-eme na nsị anyị kwa na alụ obodo ngwa n'ilu ọgụ si ihe